Ụmụ Igbo bụ Igbo, ekenekwa m unu. Ekene m chi okike anyị o. Kelekwachi ụmụ Igbo niile. Ekene m chi tata bụ ahịa nkwọ. Ekene m ndị mmụọ nkwọ niile, ndị oke nkwọ niile. Asị bụ nke onye chiri ya zere, ka onye na-eme dị mma ya kaziere ya. Aha m bụ eze nwaanyị Ogechi ọpụrụ iche. Ndị be anyị, abụ m dibịa nwaanyị. Eji m okwu ọnụ, mmiri nakwa ihe niile dịka chi si wee kee ya were na-azọ ndụ. N'ụbọchị taa, eji m nkụzi wee bịa. Mana tupu anyị aga n'iru, gị onye na-ele m anya, ọ bụrụ na tata bụ izizi gị isonyere anyị, ana m ekene gị, asị gị nnọọ. Ọ bụkwa na ị na-esonyeburu anyị, ekenekwa gị ọzọ. Wee sị ka anyị gaba n'iru. Isiokwu n'ụbọchị nke tata bụ akpa-aghasa. Ụmụnne m, unu ma ihe bụ akpa-aghasa? Akpa-aghasa bụ mgbe mmadụ ga-eme ọ na-akpata ọ na-aghasa. Ọ na-akpata ọ gaghị ejido. Mmadụ ga na-ata afụfụ, mana ọ tasịa afụfụ ya ha na-erite uru n'afụfụ ahụ ọ na-ata. Ọ ga-eji ụtụtụ wee gbagba mbọ. O ruo na mgbede ka ọ chịkọtazie mbọ niile ọ gbara, ọ ya ha afụ ego. Mgbe ụfọdụ ihe na-ebute ihe ndị a niile bụ ọ bụrụ na oku na-akpọ gị ma ịma ha na oku na-akpọ gị, ọ na-enye nsogbu. Ọ bụrụ na agụ na-akpa gị na ịmabe ijebeghị m agụ, ọ na-enyekwa nsogbu. Ọnya ka m ji wee na-ezikwa ozi ọma nke mmadụ ịmara chi ya, maka na ịmara chi gị ịmata ụwa gị nọ, maka chi bụ ụzọ. Ya mere gị onye na-ene m anya, ọ bụrụ na ịmabeghị chi gị, kabakwa arụ ka ije jụọ ese ka ị mara mmụọ nọtara gị ụwa, ka ị mara akara aka iji wee bịa ụwa. Maka na mgbe ụfọdụ onye dinyere ihe ọ ga-eme, ọ na-eme ọzọ, ọ na-ebute ya nke ahụ ọ na-eme agaghị na-enwe isi. Ọ dị mma ka ị mata chi gị, site na chi gị mata ihe bụ akara aka gị. Ọ dị mma nke ukwuu ijikwa wee gaa n'iru na ihe gbasara akpa-aghasa anyị na-akụzi. O nwekwara nke na-abụ nke mmadụ metere onwe ya, ọ bụrụ ihe metere onwe gị wetara gị akpa-aghasa. Mgbe ụfọdụ ọ bụrụzikwa ihe ndị ajọ obi mere na ndụ mmadụ na-eweta akpa-aghasa. Ya mere gị bụ nwanne m onye nọ n'ọnọdụ a na-enwe akpa-aghasa, bịa m nso ka m kụziere gị ihe ị ga na-eme. Agwabụrụla m unu na mbụ sị na ihe niile abụrụ na ọ dịbe ya na-emere gị ya, ụmụ ndị nke ihe emere onwe gị. Ya ka m ji asị onye ọbụla kaba arụ ka onye ahụ mara chi nọrọ ya ụwa. Ọ ga-enye aka iji ụwa dịtụrụ onye ahụ mfe. Mana ọ bụrụ na ịmara chi nọrọ gị ụwa, ọ ga-eme gị na-akwụgharị. Ịga ebe a ịrụọ nke a, ije ebe a ịrụọ nke ọ na-aka ị ga-arụgide ọrụ, ike ọrụ agwụ gị. Ọ bụ nụ pachị ka a na-eme ya nụnụ. Ọ pachị ọ dịrị ọnụ mma. Ịrụkwa nke a ịrụkwa nke a, ọ dịzie ka ndị dibịa enweghị ihe ha na-afụ. Ọ maka na gịnị? Esighị na ruutu, eteresighị ruutu. Ọ bụrụ na mmadụ chọọ ịbọpụ osisi, ọ ga-esitere na mgbọrọgwụ ya wee bọrọ osisi abọpụ ya. Ọ bụghị iji na-ebupụcha nkana ya, ọ ga-emekwa o ruo akwa. Ọnya bụ ihe unu na-eje na-aga eru, a na-agwa ụmụ nkwụkwọ ọgwụ, ụfọdụ na-agwọ nke ha ji azụ afịa. Ụmụ ihe ndị a niile o nwere uru ọ bara, maka na ihe wetara n'akụkụ ite ọ na-aga n'akụkụ ọnụ. Ọ bụrụ na ị nọ n'ọnọdụ dị ona na ị na-akpata na ị naghị ejide, ọ bụrụ na ị chee ekee n'onwe gị, ọ bụrụ na mmadụ na-akpatara gị ya, kpọtụrụ anyị ka anyị nye gị ihe ị ga-eme, ka anyị gwa gị ihe ị ga-eme, ka anyị nye gị ihe anyị kwadoro dịka chi si wee kee ya. Eji achụ mmụọ ọjọọ, mmụọ na-asọ ihe ọma. Ịkpọtụrụ ya, ị ga-enye gị ya. Ọzọ dịka ibe ya bụ na ọ bụzie na tupu ị na-emebe nke ahụ, kpọtụbara anyị a, ịbịa gị weta aka oyibo nke na-adarughị ala. Ma ọ bụrụ na ị nọ na vileji, ma ọ bụrụ na ị nọ n'ebe ị ga-enweta ịnweta ya dịka nke a nji n'aka. Ọ bụrụ na ịnweta ya, ọ dị ma. Ọ bụkwa na ịnweta ya, gote nke nọ n'ime ahịa nke nwere anya ịtọ. Mana ọ bụrụ na ị gotecha ya, were ose ọjị fichachaa ya, ji ya wepụ negativiti dị ya, ihe na-adịghị ka chi si wee kee ya dị na ya. Ọ bụrụ na imesịa nke i were ntu ebe a anya ịtọ ya dị, were ntu kpopụchie anya. Ikpopuo, iweta mmiri ya gbanye n'ime efere, wee weta mmanụ ahụ dịka chi si wee kee ya, gbata ngaji ịnọ gbanye n'ime ya, makọta ya ọnụ, desa. Ị ga-eji aka oyibo a wee kpee ekpere tupu ị na-eme nke a. Ịgwa Chukwu ya na aka oyibo a na ọnya nwakere aka oyibo, gozie ya, tinye ya mmiri n'ime, wegoo ya elu ebe ọ na-achọ ka aka mmadụ metụ ya. Ịgwa Chukwu na ọnya nwakere gị, gozie gị, mee gị dị ndụ na ọ na mmadụ, ya nyere gị aka. Ihe ọbụla na-ebutere gị ịkpata ego ọ na-aghasa na ya mebiere gị ya site n'ike nke aka oyibo. Imesịa ya, edupụzie aka oyibo agbapụta mmiri ya wee mee ihe a m gwara gị. Site na mmiri aka oyibo ahụ, chifo na otu echi ịga ebe ị na-arụ ọrụ, iweta ma ebe ị na-azụ ahịa, iweta mmiri aka oyibo itinye ya n'aka gị, tinye ya n'aka gị, ji ya kwuo okwu. Ego batara m n'aka na ọ ga-anọdo. Ego ọbụla m metụrụ aka, ọ bụgodo iri na ọ bụ ego ndị na-adọrọ ego mmadụ, na ego m metụrụ aka abụrụgo ego ngọzi.
ụtọ ka ị ga-esi wee kwubicha okwu ikwubicha okwu a i were ya bụ mmiri aka oyibo ahụ ọsọ gị ite ya n'ihu ite ya n'ụkwa na ọsọ gị tee ya n'aka gị ọ bụgodo na ị pụọ rie nne kwa aka o nweghị ihe o mere ọ bago gị n'aka ka ị na-eme nke a kwa ọnwa ọbụla ịfụ ha na ka ọnwa ọfụrụ gbara n'elu gị bụ nwafọ Igbo nọ na mpaghara mba ụwa dị iche iche ịfụ ha ọnwa ọfụrụ n'elu mee ya bụ ihe m gwara gị ime ya ị ga na-afụ ụfo n'ụzọ gị ime ya ị ga na-afụ ụfo ọ bụrụ na nkụzi anyị masịrị gị anyị ga-alaiki ma ọ bụrụ na ime ka nkụzi a rutu ndị ọzọ aka ịlaikikwa peji anyị na Facebook peji anyị bụ Eze Nwaanyị Ogechi ọpụrụ iche ọ bụkwa na ihe anyị kụziri na enwe ka o si wee gbagwoju oge anya kpọtụrụ anyị n'akara ekwentị nke anyị depụtara na ihe onyonyo a na-ekene m unu ụmụnne m ndị sonyere m a sịkwa m unu onye na-amabeghị chi ya gbaa mbọ ga ama echi gị nọ mmadụ amaghachi ya ka o ji wee na-aga eri ekenekwa m unu ụmụnne m a sịkwa m na nkụzi a ga-amịtara ụnụ ezigbote mkpụrụ ka ha rabụ ndị niile na-eme ha jide ego ha na-agbari ha atọ n'ịgba mbibi n'ụbọchị nke taa ekwubie m okwu dịka nwa afọ Igbo wee sị ọnọdụ dị ona ụnụ ga-achọ ya na ndụ ụnụ agaghị afụkwa ọzọ ka m si gụọ ya mezuo ise